Ekenekwe m oriri, ekene m ezumezu oriri, ekene ezumezu mmiri. Ọlụ ọkwa ọlụ ka anyị bịa alụ. Na mmiri ka eji agwọ ọya, mmiri ka eji asị ihe luru unyi. Ọmụ wee egbe na mma eji egbu ndị ile ọmụ na-ekwu. Na ọlụ nwanne anyị nwoke anyị bidoro kemgbe nwanne ụnyaahụ wee lụwa wee balite tata. Na tata dị ire ka anyị ketụfuru oke owele na ndị amoosu na ndị ike. Emebiri ọgwụ ụnyaahụ. Anọ ka o wee kwadobe inye ndị ichie bụ chie nri nwanne echi ruo eke na-abịanụ, wee na-ayọ unu si unu bụ orimili be nna m wụ ọbịa na nke na-akpata ezumezu orimili. Ee, ma ndị si ikwu nne m achịghị unu bịa na orimili be nna ya bụ obizi. Unu bịa na-ene ego nji ego onunwa nji na-enyekọtago m unu ego be anyị, wee sị ka nye unu ego ego si mba, ego si mba na ahụ ka anyị na-ayọzi. Ee, ọ bụ ego ahụ si mba na ọ bata ka ọ bata ka na anyị n'aka, ọ bata ka anyị gbanwee nye. Ise o. Nne ka a wee lụọ ibe anyị ji n'aka, ibe anyị ji n'aka kalịkwa akali. Ise o. Ọlụ nwa anyị bịara nwanne anyị nwoke tuweni ugwu Ise o. na wọfụ ka ọ na-alụ. Ise. Anyị si unu nyewe ya ọlụ. Ise. Olie ụzọ. Ise. Ee, mee ka nwoke ri ya n'anya. Ise. Ka nwaanyị abụrụ ya n'anya. Ise. Ee, enye bụ iru ọlụ ya kpochiri akpochi, ya kpoghee. Ise. A sị m nsogbu adịzi n'alịa. Ise. Gwọrọ ọgwụ atụ ya, onye gwọzi ọgwụ tụ ya, a sị ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Onye gwọọ tụọ ezinụlọ ya, ọgwụ ahụ ghara ndị ahụ na-arụ. Ise. Onye gwọọ ọgwụ tụọ anyị, ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Ọ bụ ndị kwado n'ọlụ ya nụ, ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Ọ bụ ndị bụla anyị n'anya, ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Ọ bụ ndị anyị na-alụlụ ọlụ, ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Ọ bụ ụmụ nwanne anyị, ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Ikwu na ibe anyị, ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Anyị sị m n'isi nne na nna anyị, a sị ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Ndị ezigbo agbata obi anyị, ọgwụ ahụ ghara onye ahụ na-arụ. Ise. Onye bụ ibe anyị gọlụ n'ọgbọ. Ise. Osi na ọmụwụ Chibuzo nwa nwa oye egwu ọnwa abụọ na nsị na nna eke na ogbuoyi nke na-akpata na ugogbo nji awụzụ aga ugo echizie nwaanyị, a sị ka unu gbaa ọlụ ọgbọ. Ise. A sị ọlụ anyị bịala ya, ya ekwe n'izu nye eli n'ọnwa ibe anwụ unu na-emelụ ndị ọzọ ka unu melie nye. Ise. Unu melie nye ya, lote anyị. Ise. Ọ kpọrọ na azụ onye amụma o Eziokwu. lotekwela anyị maka na obu anyị na-alụba na o nyere anyị nkwado. Ise. A sị m akpa o si wee wefụta ebe o si wee wefụta iwe ji nye anyị nkwado n'okwu, a sị m ibe akọna na akpịa. Ise. Unu gọzirie. Ise. Gọzirie akpịa, nyebe na ọlụ. Ise. N'ebe bụ mkpịa o. Ise. Wee sị na na ego na ego si esi, ego si esi wee bịa, unu wetala anyị ego. Ee, anyị chọrọ pounds, anyị chọrọ dollars, anyị chọrọ Dutch mark, anyị chọrọ euro. Ọ bata n'obodo anyị, agbalie nye ego eju ebe niile. Ibe anyị lụwanụ plaza anyị, lụwanụ obu anyị, lụwụ na ebe obubu alụ alụ. Anyị lụcha n'ebe ahụ, anyị ya afụ n'ebe ọzọ lụ na ọ bụrụ nso n'owu ebe ka anyị atọ. Mba. Na-alụ o ji ya, anyị ji ya na-azụ na-azanụ ya bụ ozi Igbo ndụ. Onye bịala anyị nọ n'anyị n'akụkụ bịa na anyị enyere nwoli ya aka. Eziokwu. Ee, na anya ya onye kpata akụ liche si aka kpatara ego. Eziokwu. Anyị si na anyị akpata akụ wee Ise. na-enyekwelu nwoke aka, na-enye nwaanyị aka, Ise. na-enye ụmụ nwanne anyị, na-enyelu ikwu na ibe. Ise. Wee sị biko nụ ka unu were anyị ka unu si rụọ anyị o. Ise. Na-enu ego nke ka unu were o. Ise. Ewelu na ego unu rie, unu nye anyị na Ise. anyị amịrị nyanwụ mma anyị ji wee bịa ọlụ na anyị na-egbuchi bụ ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Anyị na-egbuchi ha eto di ee na nwaghị aja nwanne anyị nwoke ma ọ bụ anyị. Ise. Anyị na-egbuchiwa na eke. Ise. Anyị na-egbuchiwa na oye. Ise. Na-egbuchiwa na abụ. Ise. Na-egbuchiwa na nkwọ. Ise. Na-egbuchiwa aka nna aka ekpe. Ise. Anyị na-egbuchiwa na eke, na-egbuchiwa na oye, Ise. na-egbuchiwa na abụ, Ise. na-egbuchiwa na nkwọ. Ise. Ọzọ anyị kwuru ele anyị kwuru ka ọ ga-adị. Ise. Anyị sị na ọgbọ ga-esoro ọgbọ lee. Ise. Ọzọ anyị kwuru na ọgbọ Nne. mmeta ebulu. Ise. Anyị kenere gị, eze nke n'ọbịa. Egbe na mma eji egbu ndị ilo. Anyị kenere nne. Asị m gị daalụ. Daalụ Chukwu rinne. nyelu gị ike ịtọ ndụ mmadụ na-agbụ. Daalụ Ime mmadụ rinne. ọdụ mma. Ọ ga-abalị Asị gị. m na esogodo m n'ọnụ izizi imelụ mma. Ọ ga-abalị gị. Chukwu Jisi ike. okike jisi ike gọzibe gị. Ise. Ihe Ise. alụcha Ọ obubu. ga-agọzi gị. Ihe alụcha obubu, lụọ plaza. Ise. Okwu na obubu. Ise. Wee gbaba na alụba ụlọ. Ise. Asị m na ọ bụrụ na agọlụ na ọ ga-adụlụ gị na mma. Ise. Ise. Eze nke n'ọbịa, ọ ga-adụlụ gị na mma. Ise. Anyị sị na anyị nọ n'ọbịa na nke na-akpata n'ebe anyị nọ. Ee ee, ọ anyị bịara ọlụ n'isi nwanne anyị nwoke. Anyị sị na ọlụ anyị bịara ya n'odonigwu ka ọ ga-abụ ọ bụ ya. Na ọwụgoli odo n'igugu a. Ee, anyị si na anyị kenekwa Ogbuewi Ngene. Ogbuewi Ngene, anyị si ka isi were awa na ọ dịkwa egwu o. Ka isi were awa na ọ dịkwa egwu, na anyị si na ọ ga-abalị gị na elere isi wee were awa n'ọrụ ka anyị na-ayọ ka ọmụmụ ego ụba ee ka ọ bụrụ ụzọ mmiri. Ụzọ mmiri anaghị echi echi. Ogbuewi Ngene, na anyị kenele gị rinne. Ee, anyị si na ije anyị ya bụ ụzọ mmiri, na ọ ghara abụ ụzọ nkụ. Ekene m Ogbuewi Ngene ọrịa. Anyị sị na ọ ga-abalị anyị niile. Ọ ga-abalị anyị niile o mete na ọ ga-ebu. Ee, onye baba gbaba nje o si na isi anyị na-awa aja owolu nke chụọ ka ọ bụ ka ọ na-adụ. Ee, si na ọnọdụ unu na iji unu na ọ dịkwa mma o, na ka unu si wee dozie ọnọdụ na ọmaka. Ebe unu si wee wee ezi ka onye si na ọwụwala anyị ezi n'ego na ndụ na arụ ike na a na-ekwu nke anyị mere ka anyị na-eme ọzọ. Ee, ndị ilo si ụzọ anyị esi ụzọ ọzọ. Ọ anyị kwuru, anyị sị na anyị adụcha nọ, anyị adụcha nọ, anyị adụ ka echi na echi anara agwụ agwụ. Na ọ ga-elele na anyị na ọ bụ ise, ise, ise.